Akpọkwalụ mana ebe. Alright, mụ na ahụ n'aka anyị na nwanne anyị nwoke si nọrọ taa. A sịrị nwata kpọchi aka ọfụma, usoro ọgaranya ikwu eziokwu enye gị ezi akọrọ gị ezi aka. Tata anyị nọ na Akabọ, anyị bịara ịnọ na nwanne anyị nwoke ji ụgbọala, onye nke na-celebrate his birthday. Ọ na-elepụ anya outside, ị ga-ahụ imirikiti mmadụ, ndị isi, ndị ngwụrọ, ndị ogwu, ndị ara, ma ndị akwụkwọ, ndị nka, ndị Igbo onwedị, ndị a na-enyefọdụ ihe taa. Iwuru onye na-eji igbere aga ebunye gị ibu. Ilekwa anya n'akụkụ, ị ga-ahụ the incoming governor of Anambra State. Anyị ga-esokwe nọrọ n'ụbọchị taa na-enyekwara ndị mmadụ aka na nwa mgbe ntasị gosi m ka m fụ n'anya. Bụrụ na ị mere nke a niile nke ọzọ, ihe niile ahụ ga egosi anyị ka anyị na-afụ ya n'anya. So today anyị abịakwala, anyị ahụ na n'anya, anyị ekwetego na ọ na-eme afụ n'anya ekọwa aha mmadụ, ịghọtago? So tata adị m so so gratitude. Gratitude bụ na e nwere ndị na-akụ udu n'ime ndụ ma ọ ya bụ gratitude. Enwere nga agbakọrọ na-akụ udu na udu a na-akụ ma ekwe ma ọyọ. Ilekwa n'anya, ị ga-ahụ my senior brother here. Anyị hụgala ya na newspaper, a na-esi gafetere n'ihu ya adị ma gị amapado foto ya n'akụkụ gate, kọba akwa na-ebe na-eti. Mgbe m gaziri lelee anya n'elu ya, hụ na ihe edere na ya dị iche na ka edere na ka edere obi elotu. So dede, nnọọ, we are happy to meet you live and direct. A sị gosi m ka m fụ n'anya, igosigo anyị ka anyị afụ n'anya. Anyị wetakwa na ọ na-eme. Nnọọ, nnọọ. Ka m nwere ike ikwete gị n'aka. Ebe aka bọọlụ. Ị ga-apụrụ eke gị. Ikwele ikwekwala gị iwepụ, ndị ekwekwekwalụ ndị dị ya pụrụ eke. Agha agaghị m akwụ aka m for 2 weeks. Biko, aga m ekwe governor n'aka. A na-ekwe ya n'aka. Nna, follow me go. Ụlọ ahụ n'ikuku aka dị mma. Agaghị m akwụ aka m this week. Aga m eji m esi ngwụla m kpọchasị aka, were mmiri esi eri ṅụọ ya. Nice to see you. Igosigo anyị, anyị afụgokwa. Yes, unu nọ n'ime m. N'ime m ka agba kamgbe ị nọ n'ime m ahụ na-anyụ m ahụ na-anyụ m ahụ na-anyụ m ahụ m sa akwụọla. Mana ime bịa akwụkwọla aka ekwe ekwe bado. Osole osole ikwe were kwepado ikwe gị wepụ isi m lawa nne adịghị m ata ihe ọgwụ. Bịa bịa achị kpọkọrọ aka ga-abụ. Ndị ngwa ka anyị site ya site ozugbo oge nwanne m nwoke mmanya na mpa m bụ otu afọ. Happy to see you. Hey, hey, nwayọọ, oche oche ndị ọcha. Ada anọchi.